Hello, welcome. This is Igbo news on IgboSchool. Yes, ihe anyị na-ekwu bụ na ọnwụ egbuola T.B.Joshua. Ọnwụ egbuola T.B.Joshua. Prophet T.B.Joshua is dead. Yes, that is what we heard this morning. Ọ nwụrụ n'isi ụtụtụ ụbọchị ụka abalị 6 n'ọnwa June n'afọ 2021. He died on Sunday the 6th of June 2021 n'elekere 3 nke ụtụtụ at about 3 a.m. elekere 3 nke ụtụtụ. Onye amụma T.B.Joshua bụ onye ejiri ịrụ ọrụ dị iche iche wee mara. Ọ bụ onye na-agwọ ndị ọrịa dị iche iche. Ọ rụrụ ọrụ amụma dị iche iche na mba ụwa. Ọ bụghị naanị n'obodo anyị bụ Naịjirịa ka a maara onye amụma T.B.Joshua. Ihe amụma o mere n'elu ụwa ka nkụ, nke butere na ụfọdụ ndị mmadụ na-ajụ sị na ike ya nwere ike o sighị na Chineke. Mana ọ bụghị anyị ka ọ dịrị ikpe ikpe. Onye ikpe ikpe dịrị bụ Chineke. Ọ bụ ihe mwute nyere ụka nzukọ Kraịst, bụrụkwa ihe mwute nyere obodo anyị bụ Naịjirịa, na ihe dịka oge ugbu a obodo anyị na-agabiga na nnukwu ihe dị iche iche. Nsogbu dị iche iche na-adakwasị obodo anyị bụ Naịjirịa. Anyị wee kwa na-ebe akwa ugbu a na otu n'ime ndị amụma, onye amụma nke a maara ama, ejiri ihe ịrụ ọrụ amụma na ibu amụma wee mara, na ọ hapụla. Ọ bụrụ ka Chineke si jụ, o nweghị onye nwere ike ịjụ Jehova ajụjụ. Anyị na-asị ka Chineke mere ya ebere, nabata mkpụrụ obi ya na ndokwa. Amen.